aga m anụ nwaanyị zụra igwe ya gara mama ngochie ya ntị mmachie ya anya kpọgara ya nne ya Oyoma lelele, oyoma, oyoma lelele, oyoma. Amara nwanne mkpụrụ je nkụ n'omulo. Gbaja nkụ ara nwanne nke ya. Oyoma lele, oyoma lele, oyoma. Namle ejemana mengamo orioma namle ejemana mengamo orioma dija boya zune orioma ndiba boya muna baisi orioma agame kono we momo orioma agame kono we mo orioma amewo oguchi anukam aneme eji mebugo na oje egbuzi ọhụ oburupoto ụwa abamya ya ụwa mebugo kwanya ndị art and culture imo art and culture Owerri ahome changola kre omeji eme ke ma kwano ma ngono esola mi ngoje so many places and achichi Chineke nyere m ebugo kwano mia n'ihu Chukwu n'ihu mmanụ o jirire ole egwu ọja arị mma ime mmanụ ha ọjọọ onye ahụ arị mmedo ụwa and ke ma muga kwano ọja agbuo ya gbuka ọja akwụchira medo ụwa ime mmanụ ha ọjọọ and onye ọla nye mara gị nsogbu n'obodo once iwe onye ugbu ọja once aka gị ọcha iwere ọja kpokuma Chukwu kere ụwa o jirire aka m onye ahụ bịara gị biko onye ahụ enwela nsogbu ọja jakpa Chineke obiọma ọkwa ndị nnukwu ime ụwa according to tradition o jiri obiọma onwe onye nọ n'ọdụ ọja agaala like ya because ọ ị nọchara something Omi ejide kwogu Imana Chukwu ka dibịa gwọ ndọrịa Omi ejide kwogu
Nigeria kwezuo unu asị onye agbagwa eme n'ala Igbo ịchagewo mmanụ eji agba gị ihe ị ga-eme agba eme anyị akpa ndị Owere jiri kwuo ndị Owere anyị gogo jiri kwuo ya asị hefuarani shikamaya agamaya hefuarani asị ndị Owere shi hefuarani shikamaya akamaya onye elekwa na ele arịkwanụ mmegbe ọdọ anajụ ọzọ he mgbe jiri kwuo bụ asị onye mọdọ ojamega ka agba ndị Owere ruzi ha Owere asọ nsọ ndị mba ọzọ ga-eji ya ba ya rụkwa jiri kwuo ya ime ala Owere mma mbụ onye si abụ ya ga egbu pọtụ ndị Enugu Anambra ga-eji ya akpa ego bifo anyị agwana ha emega ogbu anyị na-ejikwa na ejike anyị emene akpa ego kpojari yari hefurani shikamaya akamaya dobiri ya nke a Ugwumba kpam jiri gwa nnọọ saa ha mewo Oguchi Anọkam and ha jiri mara m Owere Adure Poko aka na-eme ọja ama onye Owere nchisi Owere ama awọ local government Owere asị m ya riri nwoke mma rere nwaanyị mma mmiri akpara ma azụ anwụrụ no chain ihe gbasara m ịkpọ m live a stage na-enye gị ihe kake ihe m nyere nga demo mebe m ejiri mara m kpojari yari